biko eji m Chineke na-ayọ onye ọbụla, eji m ihe ahụ ị na-efe ihe na-akpụ isi ala nye, eji m ya wee na-ayọ gị inweta ihe onyonyo a, biko tụsa ya maka ndụ, maka ichekwa ndụ, maka ọgbaghara, maka agha ịdapụta n'ala Igbo. Ka ihe mere m ji na-ekwu ihe a, Anambra na Imo ụkwanụ nwanne, Igbo niile bụ ụmụnne, no mata ebe anyị wee bịakọta ọnụ nọrọ ebe a, anyị bụ ụmụnne. Ekwesịghị inwe ka anyị hapụ politishan, ka anyị hapụ ndị na-azọ nwere onwe, ka anyị hapụ ihe ọbụla o religion bịa dọsa anyị. Ka ihe m ji na-ekwu ihe a na kwe m nkwa dịka ị na watch video na ị ga-atụsara vidio a, adị Chukwu na-ayọ gị because ezigbo nsogbu dị. Ọ maka ụmụ okorobịa egburu na Owereze ala na Anambra steeti, ụmụaka gara ọrụ. Ịma emego vidio bifo si na dịka m na-ahụ o gosiri na egburu ụmụaka ahụ, na ọ bụkwa na egburu ha atọ ndị emere ya, mana ugbu a the matter gazile out of hand. Achọrọ m ka ị were gị ntị gị gere ihe m ji gwa gị na-eji na-eme vidio. Biko hụ na ị tụsara vidio a na o ruru Gọvanọ Soludo. Adịghị wọchị eji m eji dịka onye ụkọchukwu ka hapụ itiriti this video ka asọ ihe content creator. No, ana m ekwu ya in a passionate mind, a voice of the voiceless, ka nsogbu hapụ ịdị n'ala Igbo. Biko gee m this voice note. Eji owere na-arụ ọrụ. So onye ka ọzọ would the elderly related to the okay. All my community, I see the same community, the same kindred. One number no, I remember no, is Oma Wichowere, precisely. Wow. So what the Anambra came. Yes, I run away. Then, when you go on Anambra State, hey, Jawaseka, I just secure good Oroka, Ebe, go with Adela, settle now, get my uncle. So, we just here, and I get my cousin. So, how I just secure Anambra State? The reviews was that now, they are just be about what I say, without interrogating, without without anything. I send them their pictures now. One Ghana Pochi movie, I look at one, open one. The other one, only can run one Ghana for all day. I'll forward the pictures now to you. It's okay. Because AI Jine we are now, all that come back to address this issue. Because if not that, because Omazi and we will only one Anambra State or no as you should address this issue. Because I just not boy and only one Anambra State or no as Omazi. Because I will give form security without security and where I think they model on their own without equal mothers allegedly known or something like that. But generally and leave police. How Odoro m anya na unu gere ihe onyonyo a, very very pathetic. It is very very disheartening. Biko dịka m na-ayọkwa ọzọ, jisiri ike tụsara m ihe onyonyo a. Ihe ọma ị ga-eme ma ọ bụrụ na ị hụrụ Igbo n'anya, ọ bụrụ na ihe gbasara Igbo na-adị gị mma, ihe ọ bụrụ na ị chọrọ ka ọgbaghara dị n'ala Igbo, were aka udo, aka ọganiru, aka nwanne ya n'anya tụsa ihe onyonyo a ka o rute Soludo, rute ndị gọọmenti niile ka etinye ọnụ n'okwu a. Unu nọrọ ihe dị ọma gwuru ya bụ a relation to mmadụ abụọ egburu na Anambra. Ha si na ụmụaka onye nke a na-akpọ na bụ nwanne ya nwoke ọnkụ ya ka a gara ọrụ n'Owerri, ebe a ka ha nọ n'ọrụ nke Anambra wee dapụta. Ha sị oke the best thing bụ ka a ga secure that job so that onye ọzọ hapụ iwere the job. They quickly rushed gawazie na Anambra to get security. These two boys went there with the other man egburu. Unu ewepụtago the other man etinyekwa na heroes. So it's going to go ebe ahụ. Ndị abata there ajụ ha ajụ aka na ahụrụ ha na uncompleted video agbagbuchie ha. Chey, Gọvanọ Chukwuma Soludo, eso na one of the people nwụrụ ọnwụ pụrụ iche
na ebidole fight wa this monster batara n'ala Igbo si nọ ndị na-azọ nwụrụ onwe ji nwụrụ onwe na-egbu mmadụ ibe ha. Anyị ga-ekwu eziokwu, onye na-ewe iwe ya nwụọ. Unu hụrụ mgbe otu ha si na-egbuchichi mmadụ na-atọrọ mmadụ ibe ha, pas mmadụ. Enyi m nwoke mụ na ya gụrụ skuul n'Ọsịụtụkwa, to be precise, onye uli ka ọ na-abata na village na mgbede like this, moto ka blọk tụrụ ụzọ ha mụrụ ma dọwa moto ojara vehicle the other side. Ya sị ka a paaki ya zere ebe ma moto nke ọzọ ọ na-agafete agafete, ya ha stọpụzi n'azụ moto ha, ọma na ha nọ n'ime bọs ha rọcha out. Ụta ka esi kidnap ya buru Toyota Corolla ya mere 2 years ago rendered a boy useless after collecting the money. Thank God they didn't buy him. But that Corolla is gone. They book the Corolla till today. Call on a camp, call on the phone, voice note. Onye ndu ha na-akwado ha na obodo Igbo ejikwa na Juba voice note ha na-ege ebe a ga-aga iburu weapon. So m na-agwa gị na sometime na ndị unu aka unu na-arụ ha na unu na-akọghịrị. I don't give a damn. Mana ekpere mbụ ọ bụla m na-ekwu eziokwu, Chineke chekwa mụ na ezinụlọ, nchekwa ụmụnne m niile, chekwa ndị m niile. Ma ọ na-atụ n'okwu na m na-ekwenyekwu na-asọghachi ka ndị otu arụ ala ọjọọ ndị metụta ụnụ aka gị na ezinụlọ gị na ndị ọ ga-emetụ gị ya emetụta gị, anọkọ aka si ha baa ha n'ọnụ. Amen. Ise. Amen. Gịnị ka m na-ekwu? Na-arịọ na gọvanọ, biko address this matter. Kedu otu ị ga-esi eme address? Make a state broadcast. Demand that these people who are this should be brought to book. Give a compensation to this family and this family. Even the way he gets that will be commensurate to all this promising young men. All the ones that give the native doctor now, they give you a dinner and what or they are home. There is a wine. Umaka will or Cadareno, ha home. Only we know your yak way on your job. So Governor biko eji Chineke na-ayọ gị, Igbo onye nke Chineke, biko lebara okwu anya. Etiritela ihe ala uti laviti, etiritela ihe n'ọrụ ma a na-ebu kakwa anya fight gbagụba. No, at least ụmụaka ka ha dị make investigation ma ọ need down to the report confirm that no matter aka ha dị ọcha agbagbu ha. Then warn these people not to the Igbo mmadụ by not even asking. Ama m na ọwụ iwe ihe ndị ụmụaka ọjọọ ndị a na-eme tinyere gị iji nye ụdị iwu dị otu a, mana mmadụ ga-ejikwa na ọ na-ewe iwe kọwa ọkọkọ kacha ahụ ya. Mmadụ ga-eji iwe si na oke gbabatara n'ụlọ ya bụ ụlọ ya ọkụ, anaghị eme. Gọvanọ lebara okwu anya. Ụmụ nwakwanụ ndị na-achịara dizel na-eji stọbụ m akwa mmechiela ọnụ ekwe egbuwele ụmụaka ekwe solidi na-akwado. Ana m achị otu isi na-achị ya dis vidio ụmụaka egbu oge ndị asị ha ndị arụ ala ndị agburu a local government chairman nke olu anụrụ mgburu onye abụ temple dị ahụ anụrụ ya ụlọ ashakwara na nwa oge egburu nwa dị Igbo bụ soja bịara ịrụ di egbuo ya fụọ ya mmasị bitere m mbimbi ya. Onye na-ekwu mbimbi ahụ kwa temple ụlọ Sokoto wee shia ya kọndem ya. Ọnwụ na kọndem nke a ndị na-alụ sekuriti mere Sokoto kọndem ihe nụ ihe ọbụla bụ ya arụwa arụ ma ụmụ Nsoludo gburu ma ndị Kasari Dokubo gburu ma ndị Fulani gburu ma ndị unknown gọọmenti gburu ma ndị Saha Biafra Liberation gburu nke ọbụla ndị ọbụla gburu na ihe gburu a ga-akọndem ha niile ọnwụ. I don't care onye gburu. You live, I live. Your freedom ends where my freedom starts, or your freedom starts where my freedom ends. So whatever I want to put there, otu aka ọhụrụ m n'ọnụ biko tụsaa n'ihe onyonyo a ka ihe hapụ banyere n'agha steeti na steeti ha sị any day ha hụrụ onye ọbụla bụ onye Anambra bịara ọrụ na their village ha ga-egbu ya. Ndono kwesịrị ekwesị. So Governor, this is an urgent message. This is urgent medicine address before it is too late. Kemesiano, Akamboko Chukwu Jovika, Udodrono.